the spirits that the Most High put in this world to help humanity live their lives. There are a lot of misconceptions. People call me the talk when they see me. I'm not one. I am just a messenger of the Most High. And this morning, he gave me a message for Ndi Igbo. Ndi Igbo. This one where everybody just they predict war for Nigeria. May God help us. So, this man where you see for this video now, some people say the man there on colors. But if you listen to what the man is saying, you will know that this man is not on colors. This man is saying that all the gods in all the tribes in Nigeria are currently negotiating the disintegration of Nigeria in the spiritual realm. He also warned the Igbo Spiritualist, say make everybody where the Igbo land get ready for what is ahead. He said that nothing will stop the war where they come. I want you to listen to the man, and while you are listening, let me know what you think in the comment section. Do you think that this man is on colors or he knows what he's saying? Let me know in the comment section. Thank you. The spirits that the Most High put in this world to help humanity live their lives. There are a lot of misconceptions. People call me the talk when they see me. I'm not one. I am just a messenger of the Most High. And this morning, he gave me a message for Ndi Igbo. Ndi Igbo, Bo, Okolia Igbo, Okolia Bo, that is their name. Ndi Igbo, Owesim Zion, Naga Nabia. Onwere onye nwe ife igwe fọ agha anụnwa na agha na-abịa ọkwa ka unu nwala wee jikere na agha anụnwa na-abịa m onwere mmadụ mmụọ enwere ike iweta ya. So biko ụmụnne m jikere kwadonu ka nke mee 1966 libido ndị mmadụ jere libido n'unu biko onye nụkwa nyanụ onye chọrọ ịnụ yanụ na onye chọọ ya wele ebe o nwere ndị na-asị na nna anyị ala anakwa m anyị ala ọkwa ozi ka na-eje nna anyị ba etu ndụ kabadụ ụmụ ozi ọ sị m zie ndị Nigeria as a whole Nigerians mara amalụ na gọọmenti nọ na ọchịchị tata enwezi direction amazi ebe a na-eme a na-akpọkwu akpọkwu biko asị akwa m na ebe na protest apete nwayọ ibe ahụ m na-achọ erutie unu mara na mgbakọ mmụọ the ethnic spirit I don't use the word God, the ethnic spirit of various tribes and tongues in Nigeria have held a meeting that are going to disintegrate Nigeria. And they are presently holding a meeting about who it will favor most for them to be together with. So please, you should be careful. That's what I have to do.